before was Kenesh Kube. My new name now is Ibrahim. Allah Akbar. My former name is Eze Ameshi Sebastian. But my new name today is Abdullah. Allah Akbar. My name is Maureen. I'm from Anambra State. So, did anybody preach or force you to become a Muslim? No. So, what is your name? What name did you choose as a Muslim? Maria. Allah Akbar. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na steeti Enugu wepụta dịka ụmụnne anyị bụ ndị Igbo ndị na-ekpe okpukperechi Islam bụ ndị ama dịka Igbo Muslim mere mmemme nke ha kpọrọ 2025 Igbo Muslim Summit, bụ ebe ha nọ wee gosi ụfọdụ n'ime ụmụnne anyị ndị a bụ ụmụ nwoke na-abụ na otu nwa ada bụ ndị nyefere ndụ ha wee nye n'aka Islam, dịka ha siri wee na-akọwa mgbe a jụrụ ha ụfọdụ ajụjụ. Dịka onye nke a ọ sị na ihe kpaliri ya ji wee nabata Islam bụ na ya chọrọ ka ya na-ekpere Chukwu iru na iru, ka ya na Chukwu wee na-akpakọ, na ya achọghịzi mmadụ ị na-akọrọ ya na onye nke a jikwa wee bụrụ nwa Chukwu, onye nke a ji wee bụrụ nwanne Chukwu. A jụkwara ha aha ha na-azabu na mbụ na aha ha na-azazi ugbu a ha bụzi ndị Islam. Onye nke a bụ onye kọwara na ya na-azabu Eze Amechi Sebastian si na ya bụzi Abdullahi ugbu a. Onye nke a sịkwanụ na ya bụbu Kelechukwu si na ihe ya na-azazi ugbu a bụ Ibrahim, ma nke nwaanyị si na ya bụ Maureen na mbụ na ihe ya bụzi ugbu a bụ Mariam. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụrụ ebe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ ihe si wee gaa mkpụrụ ụbọchị ole na ole gara aga, bụ mmemme nke ụfọdụ ụmụafọ Igbo bụ ndị okpukperechi Islam mere na steeti Enugu. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. This is Assalamu Allah Akbar. Your response. Allah Akbar. These are our brothers today joining Islam in our summit in Enugu, Igbo Muslim National Summit. This is our sister, this is our brother, and this is our brother also join Islam today. Brother, So, I want you to talk Alhamdulillah, to the world. Alhamdulillah, Alhamdulillah. What motivated you to Islam today? Can you tell us what motivated you to become a Muslim today? The world. I'm very happy to be a Muslim today. So what motivated me? I want to serve only one God. Allah Akbar. Not to tell me that this one is the son of God. This Allah. one is the brother of God. Allah Akbar. I want Allah to serve Akbar. only one God. Allah That's what Akbar. motivated me. I want to serve only one God. Alhamdulillah. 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 Now, what was your name and what is your new name today? My former name is Eze Ameshi Sebastian. But my new name today is Abdullah. Allah Akbar. That's good. My brother, what was your name before? My name before was Kenesh Kube. My new name now is Ibrahim. Allah Akbar. Can you tell us what motivated you to become a Muslim today? What motivated me is I decided from in deep of my heart because I was born at North. Okay. And I looked in love Of the life of the Muslims. I made my research and I decided to Join Islam. join Islam. Allah Akbar. My sister, My name is
Maureen, Nadia from Maureen. I'm from Anambra State. I Allahu always have passion to join. Akbar. What was that passion? What Let me created that ask passion? Okay. What Created that motivated, passion. what motivated you That is it. to become What a created Muslim? that That's what passion? she said. I always love the dressing. Mashallah. Alright. So, did anybody preach or force you to become a Muslim? No. So, what is your name? What name did you choose as a Muslim? Maria. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. No worry, Mariam. Can I remove it? Mariam, today you have become a Muslim. Allahu Akbar. Allahu Akbar. Because you're not the mother of Jesus now, Maria. You are not the mother of Jesus. Today you are now mother. Allahu Akbar. All right. I am going to take you to shopping to go and buy hijab and long dress. Inshallah. Not go home to shop. Yes, that's all we give. I see you are shy of your He's a shy now. When he's You are not shy now. Start being shy now. You will start dressing like Naked. us. Allahu Akbar. Allahu Akbar. Amua. You are the father of all of us. Isaac and Ishmael, you are the father of faith. So who are the new Muslim brothers here? Osman. ehe ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ọ dị mma ha bụ ụmụnne anyị bụ ndị si na ha anabatala Islam ugbu a ka ha hụrụ eziokwu o nweghịnụ onye ga-asị unu ejela maka na mana iwu obodo Naijiria ma iwu mba ndị ọzọ dị niile dị iche iche na ụwa gbaa gburugburu kwadoro onye ọbụla ịhọrọ okpukperechi ọ chọrọ isonye na ya ma dịka m kirichara ya bụ ihe onyonyo otu ajụjụ ka m nwere nnọọ wee na-asị ka m jụọ o nwere ebe edere ya ede n'akwụkwọ ndị otu Kristi bụ Baịbụl makwa n'akwụkwọ ndị otu Islam bụ Koran na onye ọbụla chegharịrị wee bido gawa ihe dịka Christianity makwa gawa Islam na onye ahụ ga-ajụrịrị aha ọ na-azabu na mbụ maka na ebe m na-ahụta bụkarị ya bụ ihe bụ na okpukperechi Kristi bụ ebe ị ga-ahụ onye na-emebu ọdịnala o chegharịa wee gawa ụka enye ya aha dịka aha baptizim. Ụfọdụ ndị mmadụ na-agawakwa ya bụ ụka ha baa ya bụ ka ime nke ukwuu ha sị na ha achọghịzi ịzadị ma aha nna ha na ha agbanweela aha nna ha. Ya bụ ihe wee bụrụ otu ihe na-anaghị adịcha m mma mgbe ọbụla m hụrụ ya ma nke a ahụkwazịrị ebe a bụ na nke gbasara ndị chegharịrị ma gawa okpukperechi Islam wee na-ajụ ha ihe ha na-azabu na ihe ha na-azazi ugbu a. Ihe ọ pụtaziri bụ na nke ahụ ha na-azabu na mbụ na ha etufuola ya wee na-ajụ kedu ihe mere o ji wee bụ otu ahụ ka o si wee na-adị. O nwere ebe edere ya ede na Baịbụl makwa na Koran na onye ọbụla chegharịrị wee nabata ya ga-etufu aha ejibu wee mara ya maọbụ aha nna ya. Maka na agaala m mba dị iche iche, enwekwala m ndị enyi, ọtụtụ ndị enyi site na mpaghara ụwa dị iche iche, ma ndị ọcha ma ndị isi ojii, mana o nwebeghị onye ọcha ọbụla m hụrụ na-aza, ma ndị na-aga ndị okpukperechi Kristi ma ndị okpukperechi Islam, o nwebeghị onye ọcha ọbụla m hụrụ zara ihe dịka
Abraham Chinedu Frank ma ọkwanụ zara Mohammed Ifeanyi Faruk. O nwebeghị onye ọcha ọbụla m hụrụ were aha Igbo ma ọkwanụ were aha Afrịka wee tinyekọ n'aha ya ma ọ tụfuo aha ya ka ya zaa aha Afrịka wee na-ajụ kedu ihe butere ya na ọ bụ mgbe niile na ọ bụ nnọọ ndị Afrịka bụ ihe na-etufu aha nke ha ka ha wee zaa aha ndị ọcha maka na na-ekpe okpukperechi ma ọ bụghị ndị okpukperechi Kristi ọ bụrụ ndị okpukperechi Islam. Kedu ihe kpatara o ji wee dị otu ahụ? N'aka nke ọzọ, amakwana m na ọtụtụ ndị mmadụ bụ ndị ga-akpọ ụmụnne anyị ndị a asị ma ọkwanụ ndị ga-akpọ ihe ha mere asị bụ n'ụdị kedu ihe mere ha ji wee na-anabata okpukperechi bịara abịa maka o were anya na okpukperechi Islam bịara abịa na be anyị. Ma ọ bụrụ na ị bụ otu n'ime ndị ahụ, chetakwa echeta na ọ bụghị naanị okpukperechi Islam bụ ihe bịara abịa na be anyị, ma okpukperechi Kristi bịakwara na-abịa. Otu a ndị a sikwa wee nabata ya bụkwa otu ndị niile bụ ndị na-aga okpukperechi Kristi bụ Christians anyị nwere na be anyị sikwa wee nabatawa Kraịst wee ruo taa. Mana dịka m si burula kwuo na mbụ, iwu obodo si na onye ọbụla nwere ikikere ịhọrọ okpukperechi ka ya mma, n'agbanyeghị na ọtụtụ ndị mmadụ na Naịjirịa na mba Afrịka ndị ọzọ bụ ndị omekome, ndị na-eyi ndụ ụjọ, ndị terọrist ewerela aha Islam wee gwụọ n'aja. M na-ekwukwa ya mgbe ọbụla wee na-asị na eji m n'aka na ọ bụ ụdị nkụzi a na-enye n'Islam na mpaghara ụwa ndị ọzọ ka a na-enye ndị Islam na Afrịka na Naịjirịa. Kedu ihe nji maka ya wee na-ekwu? Dịka obodo m nọ na ya ebiela m ọtụtụ afọ n'obodo a. Obodo a bụ Islamic country, mana ahụbeghị m ebe onye ọbụla na-atụ nwanne ya aka ọ bụrụ nke ịlụso nwanne ya ọgụ maka ihe gbasara okpukperechi n'obodo a. Enwechakwara okpukperechi ndị ọzọ, ma ndị Chinese nọ nke ha bụ ndị na-ekpe Buddha, ma ndị India nọkwa ndị na-ekpe Hindu, ma ndị Kristian nọkwa n'obodo a. Mana ahụbeghị m ụbọchị ọbụla mmadụ na mmadụ na-akọ ọnụ maka iji wee kparịkwa okpukperechi ya ma ọkwanụ ụdị ihe yiri ya. Ịgakwanụ na Saudi Arabia bụ isi ọnọdụ ya bụ okpukperechi Islam, ị gaghị ahụ ebe mmadụ na mmadụ na-ekonye aka ọgụ ma ọkwanụ na-aba mba n'ihi iji wee kparịa okpukperechi ya. Wee na-ajụ kedu ihe mere? Ọ pụtara na ọ bụghị Islam, nkụzi a na-enye n'Islam na mpaghara ụwa ndị ọzọ ka a na-enye n'Islam na be anyị? Ka ọ pụtara na ọ bụ ndị be anyị ji aka ha wee na-aghọta ya otu o si wee sọ ha? Gị bụ onye na-ekiri ihe onyonyo a, denyere ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye a sị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.